Ọpụpụ isiokwu nke 39. Ha sitekwara n'ogho anụnụ ahụ na ogho odo odo ahụ na ogho uhie ahụ mee uwe niile akpara nke ọma iji jee ozi n'ebe nsọ ahụ, mekwa uwe nsọ niile nke Erọn nwere, dịka Jehova nyere Mozis iwu. O mekwara efọd ahụ. Ọ bụ ọla edo na ogho anụnụ na ogho odo odo na ogho uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ha wee tisaa mbadamba ihe ọla edo ahụ, wee biri ya ka ọ bụrụ eriri ịkpa n'etiti ogho anụnụ ahụ na n'etiti ogho odo odo ahụ na n'etiti ezi akwa ọcha ahụ. Ọ bụ ọlụ onye ọka. Ha wee mere ya ubu abụọ ejikọtara, na nsọtụ ya abụọ ka ejikọtara ya. Ihe okike ahụ nke onye ọka kpara, nke dị n'elu ya, nke eji kee ya, o sitekwara na ya. Ọ dịkwa ka ọlụ alụrụ ya si dị. Ọ bụ ọla edo na ogho anụnụ na ogho odo odo na ogho uhie na ezi akwa ọcha akpara nke ọma, dịka Jehova nyere Mozis iwu. Ha mekwara nkume oniks ahụ, nke emere ka ihe ọlaedo akpara akpa gbaa ha gburugburu, nke egburu ha egbugbu mgbaaka akara, dịka aha ụmụ Izrel si dị. O tinye ha n'elu ubu efọd, ịbụrụ ụmụ Izrel nkume ncheta, dịka Jehova nyere Mozis iwu. O mekwara ihe igbochi obi ahụ. Ọ bụ ọlụ nke onye ọka, dịka ọlụ alụrụ n'efọd ahụ: ọla edo na ogho anụnụ na ogho odo odo na ogho uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ihe nwere akụkụ anọ nrata ka ọ bụ. Ha mere ihe igbochi obi ahụ ka ọ bụrụ ihe apịajiri apịaji. Ntụaka ka ogologo ya dị. Ntụaka ka obosara ya dịkwa mgbe apịajiri ya. Ha hịọgidekwara n'ime ya arịrị nkume anọ: arịrị sadius na topaz na carbuncle bụ arịrị mbụ. Arịrị nke abụọ bụ emerald na sapphire na diamond. Arịrị nke atọ bụ jacinth na agate na amethyst. Arịrị nke anọ bụ beryl na onyx na jasper. Etinyere ha n'ọlaedo akpara akpa n'ebe nhịọgide ha. Nkume ahụ dị ka aha ụmụ Izrel si dị, 12, dịka aha ha si dị, dịka egbugbu mgbaaka akara, onye ọbụla dịka aha ya si dị. Ha dịịrị ebo 12 ahụ. Ha mekwara n'elu ihe igbochi obi ahụ ịyagba emere dịka eriri mma, bụ ihe emere dịka ụdọ atụrụ atụ. Ha bụ ọlaedo a na-agwaghị agwa. Ha mekwara ihe ọla edo abụọ akpara akpa na mgbaaka ọla edo abụọ. Ha wee tinye mgbaaka abụọ ahụ n'elu nsọtụ abụọ nke ihe igbochi obi. Ha tinyekwara ịyagba ọlaedo abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ n'elu mgbaaka abụọ ahụ dị na nsọtụ abụọ nke ihe igbochi obi ahụ. Nsọtụ abụọ ọzọ nke ịyagba abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ. Ha tinyekwara ha n'elu ihe ọlaedo abụọ ahụ akpara akpa, tinye ha n'elu ubu efọd ahụ n'ebe iru ya dị. Ha mekwara mgbaaka ọla edo abụọ, tụkwasị ha n'elu nsọtụ abụọ nke ihe igbochi obi ahụ, n'ọnụ ọnụ ya, nke chere iru n'akụkụ efọd ahụ n'ime. Ha mekwara mgbaaka ọlaedo abụọ, tinye ha n'elu ubu abụọ nke efọd n'okpuru n'ebe iru ya dị, na nso njikọta ya, n'elu ihe okike efọd
nke onye ọka kpara. Ha werekwa eriri mma ogho anụnụ kee ihe igbochi obi ahụ na mgbaaka efọd site na mgbaaka ya, ka o wee dị n'elu ihe okike efọd ahụ nke onye ọka kpara, ya na ka e wee ghara isi n'efọd tọpụ ihe igbochi obi ahụ, dịka Jehova nyere Mozis iwu. O mekwara uwe mwụda efọd. Ọ bụ ọlụ ọkpa akwa. Ọ bụ si ogho anụnụ. Ọnụ uwe mwụda ahụ dị n'etiti ya, dịka ọnụ nke uwe obi agha. Ọnụ ka ọnụ ya nwere gburugburu, ka e wee ghara ịdọwa ya. Ha mekwara n'ọnụ ala uwe mwụda ahụ pomegranet nke ogho anụnụ na ogho odo odo na ogho uhie, na akwa akpara nke ọma. Ha mekwara ataṅụ ọlaedo a na-agwaghị agwa, tinye ataṅụ ahụ n'etiti pomegranet ahụ n'elu ọnụ ala uwe mwụda ahụ gburugburu n'etiti pomegranet ahụ. Otu ataṅụ na otu pomegranet, otu ataṅụ na otu pomegranet dị n'ọnụ ala uwe mwụda ahụ gburugburu, iji jee ozi dịka Jehova nyere Mozis iwu. Ha wee mere Erọn, mekwara ụmụ ya ndị ikom uwe ime ahụ. Ha bụ ezi akwa ọcha, ọlụ nke ọkpa akwa, na akwa nkuku isi ahụ. Ọ bụ ezi akwa ọcha, na ihe ahụ mara mma ike n'isi. Ha bụ ezi akwa ọcha, na uwe ụkwụ ahụ nke ezi akwa ọcha. Ha bụ ezi akwa ọcha akpara nke ọma, na ihe ahụ ike n'ukwu. Ọ bụ ezi akwa ọcha akpara nke ọma, na ogho anụnụ na ogho odo odo na ogho uhie. Ọ bụ ọlụ nke onye ọdụdụ akwa, dịka Jehova nyere Mozis iwu. Ha mekwara ihe dị mbara nke okpu nsọ ahụ nke onye nchụaja. Ọ bụ ọlaedo a na-agwaghị agwa. Ha dee ihe odide n'elu ya, dịka egbugbu mgbaaka akara. Ihe nsọ Jehova nwere. Ha tinyekwara n'elu ya eriri mma ogho anụnụ, itinye ya n'elu akwa nkuku isi ahụ n'elu, dịka Jehova nyere Mozis iwu. E wee mee ka ofufe niile nke ebe obibi nke ụlọ ikwu nzute gwụsịa. Ụmụ Izrel wee mee dịka ihe niile si dị nke Jehova nyere Mozis n'iwu. Otu a ka ha mere. Ha wee butere Mozis ebe obibi ahụ, ụlọ ikwu ahụ, na ihe ya niile, nko ya niile, na ibo ya niile, na mkpọrọ ya niile, na ide ya niile, na ụkwụ ya niile, na ihe mkpuchi akpụkpọ ebulu esijiri ọbara, na ihe mkpuchi akpụkpọ sil, na akwa mgbochi nke akwa mkpuchi ya, na igbe ihe ama ahụ, na mkpanaka ya abụọ, na ebe mkpuchi mmehie ahụ, na tebụl ahụ, na ihe ya niile, na achịcha nke iru Chineke, na ihe ịdọba oriọna ahụ nke bụ ọlaedo a na-agwaghị agwa, na oriọna ya niile bụ oriọna nke ido n'usoro, na ihe ya niile, na mmanụ nke ihe na-enye ìhè, na ebe ịchụ àjà ọlaedo ahụ, na mmanụ otite mmanụ ahụ, na ihe nsure ọkụ na-esi isi ụtọ eji ụda ụtọ dị iche iche mee, na akwa mkpuchi nke ọnụ ụzọ ụlọ ikwu ahụ, na ebe ịchụ àjà ọla ahụ, na ihe ọkpụkpa ọla nke o nwere, na mkpanaka ya abụọ, na ihe ya niile, na ite ọsịsa mmiri ahụ, na ụkwụ ala ya, na akwa ngechi niile nke ogige ahụ, na ide ya niile, na ụkwụ ide ya, na akwa mkpuchi ọnụ ụzọ ámá ogige ahụ nwere, na ụdọ ya niile, na ntu ya niile, na ihe niile nke ofufe ebe obibi ahụ nke dịrị ụlọ ikwu nzute ahụ, na uwe niile akpara nke ọma iji jee ozi n'ebe nsọ ahụ, na uwe nsọ niile Erọn onye nchụaja nwere, na uwe niile nke ụmụ ya ndị ikom ịbụ ndị nchụaja. Dịka ihe niile Jehova nyere Mozis n'iwu si dị, otu a ka ụmụ Izrel jere ozi ya niile.
Mozis wee hụ ojije ozi ahụ niile, ma lee, ha ejewo ya dịka Jehova nyere iwu. Otu a ka ha jere ya. Mozis wee gọzie ha.